Ọ dị mma onye ma na-ege ntị nnọọ na ihe omume anyị bụ Igbo Amaka nke anyị na-ewetara gị n'ụbọchị nke taa. Ọ bụ na nke a bụ izu ka na-abịa na ọwara chanel anyị ọkwa na tata wee ke ana m asị na taa ga-eketara gị ihe ọma. Ọ na taa ka ị na-edi a bụ oge rotara gị ọganihu, rotara gị udo, rotara gị ịfụnanya, ọbụna ọ bụ afọ, ọfọtara gị ọmụmụ, fọtara gị obi umeala, akụ na ụba, ihe akụ ihe enwewe. Ọgba n'ụbọchị na-edi a bụ nkwọ ewu ọ ga-akwọtara gị ezigbote iche eje alọ nka ị ga-adị dịka echi maka na echi adịghị agwụ wee na-asị gị nnọọ n'ihe omenala n'ụbọchị nke taa. Aha nke m bụ nwanne gị nwoke Nwachukwu gọziri agọzi, chi agọzie m ọ dị mgbe ịchọziri ikpozie m nwa Chinyegogo ma aza gị zasie gị ike. Ọ dị mma tata ugbo ahụ ebego na mgbagwu. Anyị nọ nnọọ na nke nwanne anyị nwaanyị Ada na-eri azụ, Ada na-eri ukwu ahụ ebe a na-eme ihe mma na-azụ ahịa maka na ọ bụkwa n'ihe azụmahịa ka ejimara ndị Igbo. Gị bụ ya na Light Up Tech nke dị na Ado Road, Ọja Amaka Nwa Street. Ịbịa ha n'ebe a ihe ọbụla gbasara teknọlọji, teknụzụ, ma ụmụ ihe eletrik standị, ma tripod standị, ma enwe ihe kọmputa, ma onwe ihe laptọpụ, nke ọla bụ nke ị chọrọ, ma enwe ihe printa, ihe ọbụla eletrọnik, ma edifonu ihe na o jiri oju bara bịara ebe ahụ, ebe a nke ike ọtịa Light Up Tech. Ịbịa ha n'ebe ahụ ọ light up your world, ịghọtago? Ọ dị mma, anyị ga-aga n'ihu ugbu a ime ka ịmata onye obi nwunye ya na-abụ n'ọpụkwa nwanne anyị nwaanyị. Ya na-asị gị nnọọ n'ihe omume ụbọchị nke taa. Nke ọka na ikedo aha gị? Aha m Nwada Tina. Nwada Tina Okorie. Ele anyị efu na ọ dị tin jukwa n'eju. Ọ dị mma, anyị ga-aga n'ihu ugbu a maka na ogologo okwu adịrọ n'ụka mgbede. Nwada Tina kọwa kenere anyị achọ m ka mmata tupu anyị agazie na the meat of the matter, the cocoa of the cocoa. Asị m ajụọ maka na anyị bịara anya ụmụ ihe eletrọniks anụ abụcha ihe ụmụ nwaanyị na-erekebe ya, ụmụ nwoke ihe na-ere ya, gbasatara eletrọniks teknikal, ụmụ nwoke na-ere ya, mana bịazi nwa bụ nwaanyị alfa uche ya bụ ka kpalitere m wee jụọ ilecha anụ ahịa niile ị ga-azụ ọ bụrụ eletrọniks. Ajụjụ ga-amaka na mbụ ọwụwa na-emebu business. Onye na-elebu ya so oge m nwetara ya ọ na-eme ụmụ ihe ndị kọmputa, bịakwa m jikọwa ya na-atinyekwa anya na-ele ihe ọ na-etinyesi ahụ obere ọzọ si na-eme ya. Ọ ga-adịmọ m obi ụtọ ka m soro lewe ihe nọ na biznes a. Si ya atụmoke nsogbu anọ ọsịbet na nwaanyị ahụ ime ya sị eme tụfa na ọ bụ ihe na-enyepụta ego. So nwe ya nọ n'ime ya apa ndị oyibo si na what a man can do, a woman can do exactly. Banyezie na biznes so ọ bụrụzie m ka ebe a na-atụ ụmụahịa gosisi ahụ nnukwu ebe ahụ ọrụ na ndị Igbo anyị eme ya ọmọ dịtị na ọ dịgo m ya kia odogo anya oloko m anya na nha ihe m na-emenwu maka na a sị na nwanne ti na mba. So m wee jụọ ajụjụ sị biko ka nke ihe a ihe ọ na-arụ, ihe anụwa ka ihe ọ na-arụ, ihe anụwa ka ihe ọ na-arụ, asị m ebe ihe ọ na-arụ, ebe ihe ọ na-arụ oke ụka ahụ ka m shiri bido ji azụzụ ahịa. Oge isi ụmụ ozugbo sharp akụziri m ya aga m skuul ya ọ na m bata n'ime ahịa ahụ nke asaa biko ka ihe a na-arụ, asị m na ihe ọ na-arụ si ya oke ngwara ọ ya amasịkwa m ka m doro ya ka m gaa tinyekwu na chọp marakwa ma onwe ga-abịa zụ asị m oke. So onye na-azụkwa ahịa bịa tụkwa m ụta a chiwe kọwakwara m n'ime ahịa chikwụta wee kọwakwara ọ na-akọpa soro ya ọrụ. Ịma na asị na ọ na-abụ njin ọkpụrụ nkikere ya. Biko onye fụrụ odogwu nwoke na-emezi akụ nwaanyị ya kenere m ya dosiwe kụziri ha ụzọ
maka na ọ na nwaanyị people ha na okwu asị na o nwere okwu egwu mgbe m sị na ụmụ nwaanyị bụ na kichin zaụza room ma nọgbara isi akwụrụ asị mba na oge nke ahụ agago ya kpọrọ ga azụmahịa anụnwa ọ nwere ihe ọzọ bụ gị n'obi isi na ihe chọburu ime bụ before yes o nwere like agara m akwụkwọ mgbe m bidosiri ihe chọburu ịwụ nọọsụ ka m chọburu mana mgbe m bịara kpọlite m na m ga chọrọ nọọsụ masị a na-eme na ndị nọọsụ adịghị alụ di na adịghị ya bụ nọọsụ ma ọlụghị di ada ezi ha wụkwa nọọsụ ma ọlụ na ndị nọọsụ adịghị alụ mbịakwa na ka m bịakwa bịa wụkwa nọọsụ ọkwa ada ya sị mba na ọ gaghị enye m nkwado ime nọọsụ si ya ofe si nsogbu anọ bịa gawa baa skuul after JSS SS1 nso oke ebe ahụ na asị na m agaghị awụnụ nọọsụ ka m bazie no art after the art mada so mgbe m banyeziri skuul ihe chọbiri ego business admin bluzie na skọọ na business admin enweghị allocator si akpọ ya space there is no space so atinyezi m na public administration. Whether business or public, you can have na public administration. So okay, katos kanga ya nacha gamote certificate. Then banyezie na business. Because obi mo no work na ga arụ mmadụ mba. Enwebe m audio bịa na mmarụ because take him right from when dị ntakịrị nna ma mbọ akpachi Greek na business. Ọ maka business obi. Okay. So when nna m sizi na mmadụ ahụ eme nọọsụ apụtizi oke since na enwere m that year anụ ime business ka m tinye uche na the business so that actually after that school were certificate bido osu edu banyezie na the business that comes so amaya ọ dị mma ịma na ekwughị akịta ọta amụ ọ gacha skụpụta were certificate dosa ofu ebe anụọdịne mma mana ewere certificate dosa ofu ebe mba onye kwụsị gacha akwụkwọ maka na anụghị m ya oge ahụ akụkọ akọrọ m akọrọ mana ihe ofe onye mmadụ ekwu si mgbe nwa na onwego na-abụ ịgacha akwụkwọ pụta like this ọ họtụ kekeke ewo a na-azọ gị azụ na-adị ha ahụ mgbe ya na-aga standard 6 ahụ dị onye gara university mana ebe mgbe a kacha dịrị standard 6 iwe jisi ike gaa university ma ọ gaa polytechnic ma ọ college of education pụta ihe iwu ha ga na iwu celebrity ma kịta anyị gachazie school pụta idosi certificate one side face zero reward nke ahụ abụrụ ya atọrọ mara atọrọ ofeke onye isi n'ọfịa ọ bụrụ na ịbụ onye ndubo na ịbụ onye ọchịchị na-ekiri ihe a ugbu a biko dee ebe ọ bụla ị nọ rụọrọ gị ọfụma ka ọ ghara ịdị na-abụ onye kacha skuul pụta ọ were certificate mee ya frame ha nje ya one side n'ịnwale iwu iwe isi koro chọwizi ife ọzọ mgbe ka anyị banyezie n'ọzọ na ịmụ na ikwu gị akịta ọ butere m ụtọ dịka isi wee kọwata ya nnọọ mana ọ nwee ife a na-ekwuzi kịta ọ bụ na ige ntị n'iro ikwu ya n'olu nwa dị isi ọ bụ na streets o nwere street lingua kịta sị na education is scam mana gị nwa gara akwụkwọ kedu otu isi wee che na agụwa akwụkwọ ahụ ị gara na-enyere gị n'aka dịka na azụmahịa maka na ama na ọ nwere ihe dị iche na onye gara akwụkwọ na-eme ihe na onye bụ itibọrọ ịbọ na-eme ihe efu nke onye gara akwụkwọ mere ị ga-ama na ihe anụwa bụ ọ dị iche ifu nke ewu itibọrọ ịbọ ọgụ na-etikarịta nnọọ ebe ọ na-eti na everywhere for belle face na way so kedu otu isi wee nwee ike jikọta nwunye bụ experience dịka nke public admin
ma nke business ịfụna n'otu Chukwu si eme ihe business admin nkịta kwa ịdị ịnọchi business ka ọ dị si wee nkechikọta nwunye ọnụ dịka ọgụgụ isi onye gara akwụkwọ wee na-emezi ya tinye ya n'ọrụ na-eme ya apply ọ na-enyere gị aka na-apụrụ aga ụzọ na azụmahịa ọkụ gị na bebiri m ọdịmma like onye gara akwụkwọ like set na onye na-anaghị akwụkwọ na-eme business o mere m madị dazi school mere madị expose bụ ka anyị ya azịrị mara ịsapa anya anya na-asapa anya ọfụma then mekwe m na business ma na-enwekwu more experience more Sọ na bekee. Sọ na bekee. No, more experience on it. So mekwe mu man become more enlightened. I'm hearing now. Because imana botam gara akwụkwọ na ama m ka esi tinye mere ka esi apa ewepụ. Iso no ịga dị na business. Gakwa n'ahịa before iji gị nwanne na-ere ya kọwara m bulite ya ngwụọ ya ngwụcha ihe nke dere n'ime ya mara si oke omile anya na ka ahụ ị na-agwa m bụ na nke gị nwa na onwe gị tinyere elu azịn nwa obi gị siri gị ịkwa m mana elego m nke ndị oyibo rụrụ ya arụ si wee dee ya mụsị oke ụta ka ihe atụ ịfụlanụ ile egwu education is scam bee gị akwụkwọ oge afịa onye na-azụ onye na-ere ihe kowe ihe kori akọcha ihe juru isi o jikwa ya mepee ihe ya na-akpọ manụa ewebe ndị nwe aka ahụ mgbe ndị pepere n'ahụ ya ịgụcha ya esu ka ihe ọ na-arụ ya ihe ọ na ngwa nsogbu anọ dị ngwa nye m ka nla ma ya hụrụ na ị gaghị akwụkwọ ọ na m agaghị akwụkwọ otu ahụ esi wee kọwara m ya ka m ga-esi wee mepee gịnị ru ya wee bịa na-ere even onye bọdụ m ihe nọ n'ime ya ka m gụọ na m ada agụta nwunye maka na ime ọnụ maka na amafe ada m akwụkwọ mana because of na m gara akwụkwọ so a lot of things m na-eme una akọnuche m na nye ngụta na school actually na ya kuri ọkpa ma ike eji ala sị na uche akpa onye ọbụla mana ọ dị onye agụgụ ji adị mma ọ bụ na ị mụtara nwoke mụta nwaanyị jisi ike kwado ya ka o jee akwụkwọ ọ na-adị mma ọ bụrụ na onye ri ya taa n'ọdịnihu ọ ga-enyedekwu ya ngwa nwanne anyị nwaanyị tata ọ nọ na biznes na-emezi adịmihe ya bụ CEO Light Up Tech ifugonu mana ụfọdụ ụmụ nwaanyị ndị ọzọ ga-abụ CEO ịjụ ya kedu ihe wetara na tebụl ofe nie ọtụgharịa 360 okwu na ụka ya hụ na ụmụ nwoke kịta sị ọdada kwudeada ekwesịrị ya jee anụ gịnị ka ị gbọrọ ya n'olu bekee biko na-egburi ya egburi ma ọ bụ otu meche ọ ga-adị alụ nwaanyị na-enweghị aka ọnụ na-enweghị ihe ọ na-arụ this time around. All before ka ya sinye wole ya. Oni bụ oriakụ. Ori mgbe di lọrọ. Okay, ori mgbe di lọrọ. Yes. Na oriakụ. They are different. Go aka nke o. Amụwa. Onye bụ Osodieme. Osodieme. Wow. Okay. Nya ogo na di weta tọrọ. Weta pas. Iweta afọ. Maka na ntụtụ ka pa ji eju. Yes, that's agbakọ aka nye mmadụ n'ọbọ. That's good. Ema na akwụkwọ asị na ahụ na inwe nwanne nwaanyị masị ndị bịa bịa tinye mmadụ ma nwanne bụ nwaanyị ogesokwu na-eme. Okay, it's good. So ka anyị gaa na agba nke ọzọ anyị kalakwana ihe gbasatara ụmụ nwaanyị ịbịa n'anya otu o si wee dị ugbu a nụwa ihe a bụ azụmahịa normally bụ ụmụ nwoke na-azụ ahịa ụmụ nwoke na-ebu ezinụlọ ụmụ nwoke na-egbo mkpa nwaanyị bụ onye nkwado onye ya ma aka ọ bụ na ọnwa otu nwoke si wee mee dịka isi wee kpọtụta ụkwụ n'iwu so di eme ndị bekee si more grace to your elbow. Good.
but now ị na-anya kedu ka ị ga-esi wezi mezie ya bụ ihe ọkachasị ugbu a ụmụ nwaanyị na-asa anya mana achọrọ m ka etinye aka ghara ịha ya bụ ka eme ya ka ọ dị balance maka ndị na-eme feminism na ndị na-eme what a man can do, a woman can do better. And also, oke n'ọrụ dịrị nwaanyị iji wee nwee ike nekọta ezinụlọ, lekọtakwa azụmahịa, na-eje eje na-abata ka otu ga-esizi wee mee ya ka ka ọ gbakọọ maka na ama na ọ dịchaghị izi nke Igbo na-esi ya maka ọwụsa na nke Igbo na-esi ya ọ nwụnugo ihe dịka ụmụ ihe na-echere gị aka mgba dịka nwaanyị like women in business dịka ihe na-echere gị aka mgba some challenges dịka maka na mana ihe ahịa nwoke na-eme mana abịazie fụ nwaanyị n'ime ya ụfọdụ ga-achọ ka take advantage ụfọdụ ga-asị ọhụ nwaanyị ka ọ bụ ọnwụnugo ihe nke dị ụtọ ahụ ịghọfịa dị nke bụ eziokwu enwere mbido ahịa ma enwebeghị m any challenge ọsịmụ nwata kwadoro ala ya kwasị onye m lụrụ akwụkwọ n'ụlọ onye so o nwere na mentality na ndị Igbo na ha like ọtụtụ ahịa and na mụnwa na onwe nkwado onye like kwere zụ ahịa nso nye m kwado na m gaa so I don't think enwebeghị any challenge here na business. Ihe nọ n'ime ya na mgbe m bidoro ma because mgbe m bidoro ahịa ma after na mụ na di m ka na-eme that time so a na-aga small ya bịa nụọ alụta atamụta ofu nwa so mgbe anyị bịara mụta nwa ọ dịse ka o nwere ka o si wee na-enyetụ ya nsogbu ọ na-enyekwa na awọ na mgbe m na-ewe amụbighị nwa na nna apụta ọsịsọ mana awụzie mgbe m bịazi mụzie nwa ya pụtawazie late so after nke ahụ bịa mụọ abụọ zuru anya sị mba amechichawa ihe nọ na-agba ọsọ biznes na-agba ọsọ na-achịkọtakwa ụmụaka fọ ya da atụ ile na mgbabido ya site because ọ dị mma na ezinụlọ ihe ọbụla ị na-eme ka na di nwere nkwekọrịta ka ọ ghara ịwụ na ọ bụ nwa nwaanyị so mgbe ọ dị nsị ya nna ịhụgolu ka ihe si na biko ka anyị lemara achọta onye enyemaka ọ bụ na ike ga na-edebata ụmụaka bụ na-asụkwa ahịa nnọọ nsụkwa ọ na nchu onye dị mma mụ na ya so mgbe m kwatara nwa mmadụ nsị ya nne n'anya si ihe na-eme n'ụwa kịta dị o nwere ka ọ dị omimi yes si ahụ nzasị nwa bụ ebe a gwa ya gawa na-ada shop ka mụa nọrọ na ya mmecha ihe ya pụta ya na shop mana a sị na onye na-anọ ya ihe ya anọ enwere ndị ya bịa ịzụ ahịa ma ha na-ahụ gị aga ikpeazụ asị na achọrọ ịbụ onye nwee ala ya biznes na-ebe ka ọnịchie si nchi ya si large na mekwe biznes maka dị nchidimo kọsi ihe dị na anụkwa ụmụ ihe online akọpụta na ọsịmokwu kama ahịa ka onye ziere m aka na-elekọtazi ụmụazị abụghị azụkwa ahịa dị nwa nsụkwa ọ bụ na adịghị n'ebe a kịta asị ka m isi ahụ otu kpọtụrụ ihe ọ na-agbalị ọ bụrụ na ị bụ nwoke biko lekọta nwaanyị ifugo di ya nọ ebe ahụ mana ọ na-ede play the show maka na ọkwanụ nwoke ọ ga-eme na ọ kwado nwunye ya di ma ọnwe ndị ọ ga-abụ si I'm the man of the house ị na-eti the man of the house nwunye gị na-atakpụ onye pụta ọjụọ nwaanyị na-arịa ahụ
Meanwhile, nwaanyị ife na-eme. Ọ dị mma, biko ekene kenere m di maka na ọ na-agbalị, biko a sị ya Chineke oji. Ngwa ka wetara na njedebe ihe a bụ light up tech. In the next few years now, we see na light up tech international, light up tech integrated, light up tech intercontinental. Ebe anyị na-aga in the next let's say 5 years. In next 5 years, epere m na I'm at more high. I'm at more international. Super. International. So go the other. In the next 5 years, light up tech is moving forward. But this is not where we started. Yes, This is where you started. Okay, let's rewind. Where did you start? Yes, I'm interested in that one. I'm interested in that one. Yeah, what did you do? Yeah. I bidoro with obere ihe. Okay. Dịka show glass. I'm bidoro na show glass. I'm you that show glass. Wow. Onye ndị okwu bekee na show glass ebe a na-egosipụta ihe iwe. Ebe a ka anyị To a sample ebe ahụ. na na-etinye sample. From there, you go move. Akawazie gbamgbam ihe ndị na-etinyezi ya. So ebe a ha Wow. we are moving forward. Imo ọ kụrụ n'oge ha bidoro mgbe ha na-eme iji ekwe ka ọ na ige ekwe. I love you. Meanwhile, ọ ka nọ na show glass. Mana tata anọzi na show. Erugo ịbata gị slide ya glass. Enwere ya ọ dị sharp ịbata gị slide ya glass. Ịbakwute n'ime anọ nazi na full shop. Lock up. This is light up tech. Ebe a na-ere ihe na gbasatara kọmputa, ihe na gbasatara igwe teknụzụ, ma keyboard, ma mouse, ma ihe game, ma ihe light. Ọ bụghị na-eme ihe TikTok, ịpụta ha na gị mee TikTok ọ dị sharp. Ihe ring light, ihe ọ bụla ị chọrọ achọ ọ dị ya. Very soon a ga-agbazi na showroom. Abi? Yes. Yeah, from show glass to showroom. Ọ dị mma, n'ikpeazụ, kedu ihe bụ okwu ndụmọdụ ị nwere ike ịdụ onye ọbụla na-enwe mmasị ịba na azụmahịa? Ka ihe bụ okwu ndụmọdụ ị nwere ike inyenwu? Well, ihe ma gwa onye ọbụla ma nwoke ma nwaanyị nke chọrọ inye onwe ya aka ka m tinye n'okwu a inyere onwe ya aka ụka. Egela ihe mmadụ kwuru outside for egela. Ihe ọbụla obi gị gwara gị ihe. Abịala isi kwenye ihe anụ aka ịkọghịzi. Na ihe ahụ dị gị n'obi. Because echetara mgbe m na-eto oge ọ ka ruo ụta anyị. Nne jigodere dabụ na aga biri ya mmadụ si ya binyebodi m ego a. Ebe ahụ i binyere m bịa n'aka m in the next 1 week. Ọ na i binyere m 2 naira. Next 1 week ebe ahụ abụ abalị ego na 10 naira. Ihe m na-agwa gị ebe ahụ abalị ego na 10. So it's determination. That is the only thing I believe in this life. So whatever you determine, we jiri obi iwe gị na mmụọ gị wee kpebie. Because some of ụmụ nwaanyị bịa sị gị na ọrụ adịghị. Eziokwu na anyị makwa na ọrụ adịghị. Mana business ị ga-emenwu business. Mana ndị nke a dị lazy. Some of them are very lazy. Ụmụ nwaanyị anyị dịchakwa lazy. Nke ị ga-asị ya ga-achọ ihe oyibo ọsị gị nne m ka ihe m na-emekwe m ugbu a na onye nkwanụ ka obodo otu. Anyị nwere obodo adịghị mma mana itogoti mbiwe. Ịghọtara? Itogoti mbiwe. So the only thing ma bụ onye nta nke chọrọ ịba n'ime azụzụ ahịa bụ ya bee gịnị ya were obi Na-enwe mkpebi onwe ya. Ya na-ekpebi onwe ya ma dobere ekechi Chukwu mekwa ihe ya m chọrọ ime gazie dị adị ihe gị nyere m aka kpere m ụzọ na ọmụ ụzọ na-amaghị onye m egwa onye ọbụla
onye ọbụla chọrọ ime ihe obi to be part of. Okay, ọ na-ekwu ya na-ama na ihe o kwuru bụ eziokwu. Ihe ọ bụla bụ ihe ị chọrọ ime, nke mbụ nwee mkpebi. Maka na ọ bụrụ na ị nwee mkpebi, a sị na onye na-enweghị ebe ọ chọrọ ịga, ebe ọ bụla ụzọ dugoro ọ na-aga. Ọ bụrụ na ikpebi ya ihe bụ ihe m chọrọ ime, itinye uchu, tinye mmụọ gị na ya, then Chukwu na-enyere gị aka. Ndị ọrụ na ịbụ onye ọdịnala, ndị bụ na ndị ekede enyere gị aka, maka mana nke mbụ bụ na ị ga-ebu ụzọ wego mkpebi first. Ọ dị mma, anyị chịkọta ebe a. Ịgboro ihe egwu na-ata. Daalụ isonyere anyị n'ụbọchị nke tata na Igbo Amaka. Kwana ya okwu ofu okwu anyị na-ekwu na Igbo Amaka, ọ jesi akwụpụta sị na ya ga-aza Oriakụ maọbụ ori mgbe di batara n'oso di emes na owere agaghị echi echichi one day. You dey play the show. Ọ dị mma, anya gaziere gị. Wee na-asịkwa na kemgbe tata ije anyị ga-abụ iche mmiri iche azụ, mmiri akalamazụ ahụ. Dịka na ha aka na-aga n'ihu, mbawanye ka ọ ga-abụrụ gị. Ihe ọ bụla itinyere aka gị ga-aga n'ihu. Chukwu na-aga ewepụrụ gị ajọ mmụọ, wepụrụ gị ajọ mmadụ. Ihe ị na-achụ bụ ihe ị ga-enweta, ihe ga-ere gị ama na mfụ. Ihe ọ na-abụ ihe ga-ere gị, Chineke nna obi ọfịa wee na-asị na Chukwu enyere gị aka. Ị ga-ebibi ka zụọ ụmụ ya zụọ ya. Dịka i kwuru, from show glass to shop, very soon anyị ga-aga showroom. Ọkwa ya? Ọ dị mma. Mma ka anyị gbadị apịsị ebe a. Chetakwa na anya ndị na-anya aka wepụta ya n'ụbọchị nke taa bụ onye ahụ CEO Light Up Tech na the road ka ọ dị na Lagos. Ebe ọ bụla ị nọ na Lagos, kachasị na side island, onye na island bụ onye nọ na nso na aja. Ihe ọ na-abụ ihe ịchọ gbasatara kọmputa, gbasatara teknọlọji, bịaba na Light Up Tech. Ọ ga-enyere gị ọfụma. Adoro gị sie ike jupụ. Light Up Tech technology. Yeah, it's also into websites. Also, yes, ịchọkwa email your business this website. Anyị nọkwa n'ime ya. Ka anyị na-arụ ya ọfụma. Okay, nke na-eke dị gị na-emesi. Anyị na-arụ ya ọfụma. So anyị nọ na Agbo Road, Ojamakewa Street, Aja, Lekki, Lagos. Ọ dị mma ka dobere ebe a. Ụbọchị nta ka jụọ n'Owere nchi. Abụ m nwanne gị nwoke, Nwachukwu gọziri agọzi, chi agọzie m ọdịmgbe. Nwachinyere ugo ya gaziere yi.